ga-eme, I will do. Ọ ga-eme, he or she will do. Ị ga-eme, you will do. Anyị ga-eme, we will do. Ha ga-eme, they will do. This is how we conjugate into future tense in Igbo. You say again, ga-aga, I will go. Ọ ga-aga, he or she will go. Ị ga-aga, you will go. Anyị ga-aga, they will go. Ha, anyị ga-aga, we will go. Ha ga-aga, they will go. You go ahead again and say, ga-eri, I will eat. Ọ ga-eri, he or she will eat. Anyị ga-eri, we will eat. Ha ga-eri, they will eat. Unu ga-eri, you all will eat, and so on. Ngwa tinye m aka na ngalaba okwu. Gbasa ozi a ma sonyere m ka ọ dị.